Structure of the Igbo calendar. Ka anyị kọwaa maka kalenda Igbo. Kalenda Igbo dị iche na kalenda Bekee. Abịa n'Igbo, mkpụrụ ụbọchị anọ na-emebe otu izu. Mkpụrụ ụbọchị anọ a wee bụrụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ụbọchị anọ a bịa na-emebi izu n'Igbo. Mana Bekee bụ mkpụrụ ụbọchị asaa na-emebere ha izu. Abịakwa n'Igbo, izu asaa na-emebe otu ọnwa, ya bụ anọ ugboro asaa na-emebe otu ọnwa, ma nọọ izu anọ na-emebere ndị Bekee otu ọnwa. Abịakwa n'Igbo, mkpụrụ ụbọchị 28, ya bụ 28 days na-emebe otu ọnwa n'Igbo. 28 days makes one month in Igbo. Abịa na Bekee, ọ bụrụ mkpụrụ ụbọchị 31 maọbụ mkpụrụ ụbọchị 30 emebere ha otu ọnwa. Abịakwa n'Igbo, ọnwa 13, 13 months bụ ihe na-eme otu afọ. Mana Bekee, ọnwa 12, ya 12 months emebere ha otu afọ. Ngwa sonyere m n'ihe onyonyo ọzọ m ga-ezite, ebe m ga-agụpụta ọnwa 13 ndị Igbo nwere, mgbe o ji bido na mgbe o ji akwụsị.